Ndibemu na-anụ ọgụ maka nwunye mmadụ. Ya bụ nwa okolobịa na-agbala onwe mbọ na-akwụgharị ịmaga onu na-ahọsụ. Ya wee fụ this girl like anya. Ya na ya na-abọ wee bido wee kwụba. From ịkwụzi ya anọgide na ya da-afụzi ya. Ya wee fịa one day ọ bụrụ na ọ dị ime. Ya wee jụbịa sị a kedu. Ọ sị ya eno nwe kosi wee dụ. Ya wee sị ma nwa afọ bụ nke ọ sị ya esikata ya esi ya mba. Sị ya na ọ bụgodu ụlọ nke na adọrọ interested ịnụ di kịta. Na ọ gwarọkwa ya na ọ na-anụ di o. Ya wee gba nkịtị o mesikwa bịakwa fa na-abọ kwuwakwa again. Ya bunyite akụkọ dị nwa ọ na-akụchapụ ya akụchapụ. Ịghọta ya gbanụ nkịtị si mebi no. Ya fụkwa ya afọ ime ọzọ. By the time ọ ga-adị ime ọzọ na o nwere ike kwezielu ka anụ bịa mana ọ mụrụ nwa nwaanyị. Ịghọtago maka na ya fụrụ ya na picture na phone ya. So ụfọdụ abụọ na-akwụkwọ a kwugidezie na ada afụzi ya anọgidekwe ha afụwakwa ya na ọ na-akpọkali ya ma ọ nọlụ na Shoprite like onwe bọsọ ọ ga-eje shopping ọ sị anya bịa n'ebe dị otu ya bịa nye gonye bịa ife gonye si enye. Ya gbara na this girl nwere enyi nwoke ọzọ ya na ya na-abọ na-akwụ. Ọnụ wondo wee kpọọ ya sị ya na ya nọ n'ebe a na-eme shopping ya bịa ya wee jebe wee luo o wee gosisi ya ife ya chọọ ịmagolu ka ya gote certain things ya ga-enye nwa. Gosie ife nwa fana bụ wee solo wee kolo akpa ife nwa wee na-apụta na ya sekpuye n'aka ahụ. Ịghọtago na nnekwa anọda guy ya na ya na-abọ na-akwụ. Na the guy na-ewe iwe ọkụ na ya nwa na-ewekwa iwe ọkụ n'ihe afụzikwa na the guy bịakwutere ya wee jụbịa sị kedu onye bụ ife anya na ya na-abọ. The lady sa biko nya hapụ aka. Ịghọtago ya nwa wee feel enu embarrassed ka ihe na-ajụ nwaanyị ya na ya na-abọkwu ife nya na ya na-abọ deme. Ya wee push the guy aka sị anya kpachara anya. The guy wee push onye aka o pushuru ya na sulu ike na ya wee binite ọgụ wee sị fana bụ wee nụba ọgụ. Ọgụ afọ ka na-anụzi na fa ekwere ogbugbo na fa gbara na ọgụ fa na-anụ nọ n'isi nwunye mmadụ. Nwaanyị fa na-anụ n'ọgụ tụtụlụ fonu kpọọ die. Die wee bịa tụtụlụ fonu kpọọ eke. Eke wee bịa wee bukọlụ fa ncha niile jebe station. Ọ sị m nne ka falu na station. Ha niile wee debe statement. Ya wee na-agwa ndị eke wee na-asị ha na nna etinye asị malụ this girl even na ọmụgoli ofu nwa ya na-eche ka ama ma ha ga-amụtakwu ka ya wee jee mee ege ịmagolo ụdị ife anwa. Ndị eke wee mụba amụ wee mụsa wee sị ha na ifela ada ebu ụlọ na-abọ n'ụlọ na-eti ọkpọ n'isi nwunye mmadụ. So according to ndị eke wee sị na datu ụgbọala na di enwere nsogbu na di ezuru ezu na nwoke fana abụọ wee decide ya na nwaanyị ga-eje n'ụzọ je tụta ime bịa na-amụlụfa nwa. Ịghọta kịta ife ya na di ekpa. So na di enwala maka na ndị eke si na mgbe ha na-ajụzi duman wee si na onye nke mụọlụ ya the first nwa ya wee nweta onye nke anụnwa kịta anụnwa ya na ya na-abụọ wee na-apụ ya na-aghalị ka ama ma ọ ga-amụlụ ya the second nwa wee fụkwazie onye nke kịta ka ya kpọrọ ya nọmbịa aga anya wee sị anya bịa na shop ihe menụ wee mee kwa. Ịghọtago so ndị eke wee na-abalị ya wee na-asị ya nwaanyị o ji wee jidete ụmụ nwoke na-abụla kọfị si n'isi fa na-enezi anya ka ama ma di ọ ga-ewe iwe na di ya ewere iwe maka onu. Ndị eke wee jụbazi anya wee sị nwoke so na ịma na nwunye gị na-epiogedi. The man wee kọbazi alụfa wee sị ha na ya nwere nsogbu o wee nụba dozga and na fe nwere ego fa ga-eji wee jee mee nke a na nna ife ya na nwunye emela agree with mana ya gbọrọzi na nwunye ga-alaka isi n'isi. Ọtago mkpọta onye nke ọkpọta onye nke a na family that na no from one different people not from one person maka na ike mkpesa adụrụ ya akwa ifugo ka dịbanụ kwụsieli ha si ike kwụlọtọgwu ndị eke. Nwoke a wee kpọlụ nwunye ya wee naba akwa ifugo. Ndị eke wee bịakwutezie fa wee na-akọlụ ihe menụ wee sị ha na ifela ada eme ha na ha na-abọ na anụ ọgụ n'isi nwunye mmadụ. Osi m nne n'ife edoka arụ anọ n'elu wee nyụ. Osi m na ike kwụọla ọtọ wee gwụ ya na ya chọrọ ịgbaghalụ this woman na ya chọrọ ije for that baby girl ọ mụọlụ ya na ya chọrọ ije ya wopie court. Ọ bụgodu na fa winie na ya chọrọ ịta the girl afụfụ for just to know use onye like that na o nwee ka ọ dị. Afọ ịghọtago ka onye just gbu ya nkịtị na o nwere mgbe ya ji wee na-eche na ya ga-amụlụ mmadụ nwa n'ezi ya fọzalụ nke ya mụsịa ya mana ya fọzalụ nke nwunye mmadụ
na sis afụ na onwe ka se feel n'ife ekweri odidi na amara ife a ga-emenya wesị ka amala ife ndị mmadụ lo nwanne m kedu ife ilo kedu ihe ọdọgọ ka this guy mee na onye je for the baby onye wepụ okwu court ọdọgọ ka ọ ga-ekpegbu ọ sị na mgbe ajụba adịga si nọjụrụ ya ma ya anụgodi yes maka na ịma ala na-abịa na omenala Igbo na nwa afọ bụ nwa die na ya chọrọ ịma ma ya wepụ okwu court ma ya ga-anapụtanwu this girl nwa ya nwaanyị ịghọtago maka na ife a na-egbu emeli na o kwere odidi ka ọ ga-esi use onye like that just to happy ya ọ bụgodo na ewinere na ya ga-ada satisfy na ya kpụghalịrị ya nwa obele next time ị na-eme mmadụ ife ka ị na-echi eche n'eziokwu na fa nwere nsogbu na ọ bụ na ọ kọwara ya ndị a ga-aghọta mana ijust na-eple nye like that and ọ bụrụ sọsọ ya ịjụọ m nsị gị that this is life, this is part of life. O nwere onye maalụ ihe na-eme n'ụwa nọ aka ọlụ gị malụ ife na-eme ka m na-agwa unu since mbido this program ka mma na ife na-eme aka ọlụ gị malụ onye akọrọla amarọ ifu ndị mmadụ ọ na-aga iche na ọ dosala fa ma mba onwe ndị nwere nsogbu na-achọ ụzọ ha ga-esi wee fixie but you don't know ọ dịrị izi mana achọrọ m ikwu maka nkwu achọrọ m ka ndị mmadụ were ihe nkwu wee jọjịa ihe anụnwa onye ọbụla kwuo nnọọ ka obi esi wedo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.